Now the Kalo call on us to wake up and secure ourselves from the FuIani Janjaweed invasion. We face a joke. Shetima just enter office. Shetima never begin art. FuIani now don't they create sin for land will not be their own. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ndị ugwu ebulitekwala ya bụ akparamagwa okwu n'ụka bụ nke eji mara ha. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu nwa afọ Igbo ebeela arịrị nke ukwuu n'ihi ụdị ọnọdụ ịṅaramịṅa bụ nke ndị ugwu tinyerela n'otu okporo ụzọ bụ ebe ha buru ọtụtụ ụgbọala gwongworo ha wee kwuchie ụzọ bụ nke bụ na onweghị onye ga-eje eje ma ọkwanụ onye ga-ala. Nke a mere n'obodo Ngọkpaala nke nọ na steeti Imo n'okporo ụzọ si ya bụ steeti Imo wee banye Abịa, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ya bụ nwa amadi na-egosi ọtụtụ ụgbọala gwongworo nke ha bụ ndị ugwu burula wee kwuchie ụzọ ma gosikwanụ ọtụtụ ndị mmadụ bụ ndị nọ n'ọnọdụ mgbagwoju anya n'ihi na ụzọ adịghị jebe ejebe nke o ji adịkwanụ ịlala. Dịka ya bụ nwa amadi siri kwuo, ọ sị na ihe butere ya bụ ọnọdụ bụ na otu onye na-enyere ndị uwe ojii obodo Naijiria ndị na-akwụ na ya bụ ụzọ aka anata ndị ụgbọala ego sụrụ otu onye ugwu bụ onye na-eso ụgbọala gwongworo mma dịka ha na-alụ ọgụ na ya bụ ebe. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Happening life now at Ngọkpaala, Imo State / Abia State. That junction where police army they stay, they collect 100 naira. They say the boy where they collect money for them, for the police, the Nigerian police or the FuIani police. The boy use dagger, stab one FuIani conductor boy. FuIani then carry all their truck, cover the whole road. Nobody they pass. Tom, dig, hurry. See the road from beginning down, nobody they pass, nowhere you won't follow pass, nowhere. They'll cover until no high won't take pass. When somebody go wake up say, no call of us wake up, stand for our own right. Another person go tell you say it's not possible. We are dividing Nigeria, or we want Nigeria. All of them they do one Nigeria. When I come see what FuIani they do for Okpala Junction, Eche Road, Imo and Abia State. When I come see what FuIani carry truck, cover everywhere for road. Everybody they suffer. Everybody they suffer. Now the Kalo call on us to wake up and secure ourselves from the FuIani Janjaweed invasion. We face a joke. Shetima just enter office. Shetima never begin art. FuIani now don't they create sin for land will not be their own. When somebody go talk to Mura, everything go say, no talk, you're bringing division. Division at the same. That's the whole road. Everywhere. They cover everywhere. Now people they come down. They use keke, bike. They go continue their journey. People they go up your state, no way to go. People they come back River State, no way to come back. Everybody is stuck. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala onye esi eme ya. Ọ ga-adị anyị nnọọ ezigbo mma ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiri ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere ya esonye, ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka oji, ị mara na nke oji kacha mma. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo a pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mkpịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ka o rukwuru ụmụnne anyị niile bụ ndị na-akwado njem ndị nwere ike isi na ya bụ ụzọ ka ha mara na ụzọ adịghị na ya bụ ebe. Daalụkwa gị onye nke m, udo dịrị unu.